Latest update now bụ na any moment from now ndị operation Udogashi and operation Agụneche Mba ga-eje na shrine na-akwa ka a conduct total test. On ka na latest update. Any moment from now, when we can na-eme this video, ọ na ha apụọ na. But any moment from now, ndị operation Udogashi and operation Agụneche Mba ga-eje na shrine na-akwa ka a conduct total test. Okay, for all those Okite port, if we na shrine na-akwa, I run tests on each of them one after the other. Okite of na-ebupụtara, I run no test on it. Afọ ọbara na that port, that Okite port, eme test on those blood. Ọwụ na ọbara elu, amara na ọbara elu ma ọbara mmadụ. Okite ọ na-ebupụtara, nke ọ na-afụla anụ meat n'ime, I run no test on those meat ka ama na anụ mmadụ ka anụ ewu ka anụ efi. Etu aka esi wee run test to all the whole Okite niile efo na nke akwa. Ọ ife latest update now. Ọka iwe ma na government of Anambra State adọkwa egwu in this fight against insecurity. He ji ọkwa egwu. So ọ bụ na Okite dị na nke akwa, wọrọ ọsọ kịta ji eburu ihe, because any moment from now, ndị operation Udogashi and operation Agụneche Mba ya wuchi na shrine na-akwa, and ha mecha test ya on this Okite. Some of this Okite ya dị destroy, and don't we ọ bụrụ nke gị ya dị destroy, ịkpakọkwa another 2,500,000 wee jekwa ka emere gị another Okite. So gbajewe na nke akwa na ka ije buru Okite gị dị ya. Any moment from now, ndị operation Udogashi and operation Agụneche Mba yeru na nke akwa ka a conduct total test to all those Okite niile dị ebe a. Thank you for watching. Please subscribe and share.